Kansul ime obodo Anaocha n'ime steeti a anatala ngwongwo ụlọọgwụ karị nde naira 10 ndị a ga-eji wee kwalite nlekọta ahụike n'oge nleta ahụike n'ogo nta akpọ Primary Health Care Centers enwere n'ime kansụl ime obodo ahụ. Ihe nkesa ndị a bụ agba nke mbụ nke amụma Gọvanọ Chukwuma Soludo ịhụ na ụlọọrụ ahụike akpọrọ Primary Health Centers enwere na steeti a bụ ndị etinyesiri ewumewu ndị ha chọrọ ga na-arụ ọrụ ha nke ọma. Ihe ndị ewetara ebe ahụ gụnyere ihe ntụalụ nke eji enyocha shuga na kolesterọl nakwazi imerime ihe ndị ọzọ eji arụ ọrụ n'ụlọ ọgwụ. Ọzọkwa, Amaka Onwuzulike n'ebe ahụ. Na ọgbakọ ahụ nke achịkọbara ka onye na-eleta anya okpuru ọchịchị Anaocha bụ Comrade Rome Ibekwe siri na ihe ndị ahụ eji ahụ maka ahụike ebutere ga-akwụsị ọnwụ na-ekwesịghị na ime obodo ma sịkwazịa na ihe ndị ahụ ga-enyerekwazị aka iji wee dọnyere ya bụ jenara ahụike nke Gọvanọ Chukwuma Soludo nyere n'ebe ọ gbasara ụmụ nwanyị ndị na-atụ ime, sịkwazịa na ya na-aga n'iru ịhụ na ọchịchị ya n'okpuru ya bụ Anaocha bụkwazi nke ga-aga n'iru ịhụ na arụ ike ndị mmadụ bụ nke abagidere. Comrade Ibekwe gara n'iru kọwaa na ya etinyere puku kwuru nde puku mmadụ na okpuru Anambra State Health Insurance Scheme ebe ha ga na-anara arụ ike n'efu, ma sịkwazịa na ọ na-alụzisi ụgbọala ahụ eji ebu ndị ọya ma na-emetụchasịzi aka na ụlọ ahụike dị na okpuru ọchịchị Anaocha. Jena chemist megene please ọgwụ biko kaba ahụ go to hospital biko ị na-arụ ọba na dị gị na-aṅụ kaikai bịa kwụsị ịṅụ kaikai, ị nọrọ ebe na-aṅụ kaikai kwụsị ịṅụ kaikai. In the morning you wake up na ebo big man or big boy, ị lacha afọ bottle Heineken 4 abalị ị gbara na nke mma Nkechi ọgwụ a na-egbunye na hot iyo onwekwa ihe ọ na-arụ. Gịnị na iko na-eme gịnị ka ọ na-ekwu? Abụ m Amaka Onwuzulike maka akụkọ ụwa ABS.